Kedu aha gị? Aha m bụ Ejezie Prosper. Ị nwetụrụ ike ịkọtara anyị obere edemede gbasara onwe gị? Ee, enwere m ike ịkọtụrụ gị ya. Ngwa kọtụrụ anyị. Nnọọ na Igbo Dị Ụtọ YouTube channel. Aha m bụ Ejezie Prosper. Abụ m onye Ihuọra Oshimiri n'okpuru ọchịchị dị n'Ihiala Local Government Area, Anambra State. Adị m afọ 10. Ana m agụ akwụkwọ na St. Anthony Secondary School, Azia. Nọ m na klaasị nke mbụ. Adị m oji. Abụ m nwa nke ikpeazụ n'afọ nne m. Amaara m akwụkwọ nke ukwuu. Ahụrụ m onwe m n'anya nke ukwuu n'ihi na amaara m akwụkwọ ma na-erubere nne na nna m isi. Ndewo.